Igbo ekene m unu asị m ka onye chi ya gazielu ya maka na anyị burukwa nabata unu n'ụbọchị nke taata. Unu anụgonu na unu ka esi wee gbuo ya anyị anụ ọzọ ka o si wee daa maka na o nwere vidiyo anyị tiri mgbe gara aga wee na-asị na Mathias akpala na wezeka ude n'aka Alusi Egwu Global. Atụ ha atụ na ama ha ama Alusi Egwu Global tikwa ka odogwu maka na mgbe o tiri ọ na-ebezi na ọ ka mma mmadụ dị na-enwe Abraham na nna ya taa gasịkwa nka kene Akwa Okuko maka na ka o si wee zọnya bụ ezeka ude na ndụ wee kpọpụta ya ebe itinye maka na ọ dịghị izi onye afọ vidiyo ebe ọ na-eme vidiyo ekenecha Akwa Okuko kenecha ya kwugasịsị ihe ọ dị ya okwu ma na okwu a bụ okwu eji eto dike na nke ome maka a si eto dike na nke ome ọzọ. Ndị Igbo a sị ka anyị wetara onye mgbe ọ dị ọkụ maka na anyị ha ekwu mgbe ejidere ya gara oke ikwu na ọ pụtago maka na ha na-ekwu na Jizọs anwụọna ka anyị dekwukwana mgbe o rezereti maka na ikwekwe mgbe ọ nwekwazi mgbe o rezereti ịma na ya bụ akụkọ ezughị ezu maka na anyị nwetagosi na ka anyị na-eziokwu ka anyị eji na-achị na chanel a nwe ihe ọzọ bụ eziokwu ọnọbụ na eziokwu dị ka anyị esi na-ekwu ya na ọchọkwa anyị na-afụ mmadụ ụfụ n'obi na-afụ ụfọdụ ndị ụfụ n'ahụ anyị na-ekwunye bụ eziokwu maka na eziokwu ka eji kee ụwa mana ọkwa eziokwu ka anyị ejikwa mebie ụwa wụrụkwa okwu ọnụ ka eji kee ụwa wụrụkwa na okwu ọnụ ka anyị eji mebie ụwa. Igbo na-enye ka unu fụ ebe Alusi Egwu Global na-ekene ọgị ya maka na agbụ ọtọrọ ya maka ya na ọ bụ na ọ bụghị maka ọgị ya o mepe ọnụ si na ọga na-akarị ọga o kwetego maka ọnwa ọhụụ ọgị ya ụdị anwụnta ya tia na kpantị ebe ọ nọ o kwete na ọ na-eme maka na ka o si wepụta wee were iwe wee na-aṅụ henike na ọ na-aṅụ ịma na ihe ọga anyị fụ ọgba njicha ọnụ ya wee ke ya nyama wee wụkwa na ụfọdụ na-emekwa nke gị mmadụ niile ama nwa Akwa Okuko Tiwaraki na nna na vidiyo ka unu fụ. All my friends, I love you guys. Ibe ọma amaka, ezigbo mmadụ amaka, na-eliro mmadụ eli. Unu mana onye na-eji ibe ka ibe na-ebu, onye na-agwọ ọgwụ nya ka ọgwụ na-atụ. Ibe ọ bụla ị na-eme ọnya ka eji wee na-ekwulu gị. So today bụ Valentine. Keep showing love. Keep showing love. Don't forget to show me love because I'm a lover boy. I'm a lover boy. Nna nwoke m odogwu na ndụ ana m ahụ gị. Nna iwe anyị nebe ya ada. Ọmụ bụ Akwa first son. Tuoni m Akwa first son. Ọmụ bụ Akwa first son. Okutuola Akwa first son. Akwa first son. Ọdọ na-esi. Ọdọ na-esi ni ngwodo. Ọ na-esi kpu maka na ọgwụ ego. Ọ ka ọ dị mma ka na-eme onye ọgwụ onwe ego. Nwanne ibe ọbụla dị n'ụwa bụ ibe ọbụla ị na-eme fesie ibe abụ ị na-eme no dey poke nose for person own. Nya bụ ebe nkwụ nya bụ ebe nkwụ n'ụwa etinye n'anya n'ibe mmadụ na-eme adọbụragwu na-eme ile bụ nke a na-abụrụ anya. Ikwu nne m si ngalagwu ịgba akwụ ọmụ na-ekwu mụ Alusi Egwu Global onye batụrụ egbe ọbara ọra onye bụ ọga m bụ Chief Dr. Chidozie Nwangu Akwa Okuko Tiwaraki 1 latest update n'ọba isi na-awa ndị ajọ mmadụ abụ na-alụ ndị osochi egbu abụ na-alụ ndị osochi egbu isi nkịta akpụrụ akpụ
isi utu nkịta bụ sọ ọnya ọmụbụ global ọmụbụ global na-ekwu okay feed talarụ anyị na-egwuru feed match ibe anyị bụ global worldwide feed match na field ka ọ bele ịma na ịghọtara dị ala field match na field ka ọ bele ọ gawere field ọ ruo na field o mebe ihe ọ na-eme na field mana anyị nọ globally we are everywhere we are everywhere ya ka eji kpọọ ya global o nwere ebe m na-agwa nwoke na-agwa nwaanyị iwe ọ bụla ị na-eme n'ụwa kabarụ ka ime godfather nwere iwe o menwulu kabarụ nwee godfather nwere iwe o menwulu mana ọ bụrụ na godfather ga-enwere iwe o menwulu ọga baa n'ụlọ ọ bụrụ na ọga ga-enwere iwe o menwulu nwanne baa n'ụlọ tie gị na chen maka mmazi ewela akaba tie gị na chen maka na ịkụzi gị chen akwụọ gị chen direct zọọ ka mmanija ka ịgbanwe gị arrest boot onwe gị anyị na ya tani bụ Valentine lovers day o mbụta eji echi love my brother I love everyone I love you guys I love all my fans yes anyị na happy Valentine ụmụnne m sọsọ bụ iwe wutalụ ma ana m enwere nwa m anwụle today owiwe wutalụ ma na anwụle a na-enwe today bụ na o nwere wichiri m happy Valentine sọsọ ọga m mgbe e wichiri m happy Valentine bụ Chief Dr. Chidozie Akwa Okuko Tiwaraki sọsọ nyanwa wichiri m happy Val today nobody else wish me even my family member none of them wish me so nwa na-agwa my fans ka unu wish nwanne m Valentine wish m happy Val. This is for lovers day. If you love me, show me love. Today, not today, but say maka love. Oya balonu. Agwala m unu na nwoke enwere ọga nwere iwe enwere onye ọ bụ. Onye nya na enigwe na-ejere ọkụ mmụọ. Maka na na-ejere nya bụ eja. Na-ejere nya bụ eja. Mmadụ na-eti mkpu na-eme ọnụ na-awụnye enu. Na awaju akadibe ina nwala anwụrụ ọ sị na nya nwere bread ọ na-enwe anwụrụ na nya nwere bread ajụọ ya ọ sị na large nya ndị nnekwu bread ndị agba jumbo size hungry man size ma ọ mara na ndị onye nọ ya na mpechana na-ebu bụ nya nwe bakery ebe dị wee beki bread ahụ ọ sị na ọ nwere maka na bread ahụ nwere ebe dị wee si di bread onye ahụ siri di bread bụ kedu ebe ọ ya emezi ebe ndị nwere bread na-awụnye ụmụnne m ndị nwere power na-egosiri their power unless ma ọ gbajuo dọlụ nya na onwe ya ọma na ọ gbajugo dọlụ onye nwere power na-egoro mmadụ ntị wee na-eme iwe ọchọ mma ibe omela onwe ibi ya ma dogo abụrụ niile dogo abụrụ ya chọọ ọbụlụ ebe ije debele ebe ahụ ka ị ma debele and ibe onye na-amarọ ka enu ibe onye na-amarọ ka enu ụdị abụ ka o ji nwa dị so ebe ọ bụla ike gị ratalibe don't boast of your power don't boast of anything maka na ka power ga awụra o nwere onye bụ upper power n'ebe ị nọ ọga nwere ọga just like otu amụbụ Alusi Egwu nọ na ịma na mmụọ na onwe ndị mbụ ọgaba erikekwa adị n'ime ndị a mbụ ọgaba o nwechakwara ndị ba bụkwa ọgaba and ụdị abụ mụ na onwe m bụ ọgaba o nwere onye bụ ọga m maka na ọga nwere ọga
o nwere ike ibe gbajuo dọlụ mkpọ ọba mkpọ ndị a bụ mkpọrọ ọga m watụalụ m alụ malụ ka esi wee mee ibe ọwa dị mma ụdakwa ya aga ndị mbụ ọgaba ọgbajuo dọlụ wakpọ m ntụalụ elu amaghọ ka esi mee ọnwa dị mma kana onye nwere mmadụ ka onye nwere ego a na-ejere ụnyaahụ eje ndị ilo ọ na-adị mma n'ụwa nwa ndị ilo gbakọta gị mgba ka ọ bụ na ngene a na-agba mgba na nwa si ele n'ihi ịrụba ụlọ ọgwụ ọ bụrụ na ya na-agbado gị mgba ya na-agba gị ajọ mgba bikọs mgbe ọbụla ị nọ na steji ihe eji wee shine ịnọ na steji ihe eji wee win ịnọ na steji ihe eji wee blow mgba ya eri nna maka na mgba abụ bụ ibe onye egosi gị bụ you are on winning lane because na ibulu bọọlụ na-aga ka ije nye goal you will have many attackers ndị ya na-agba gị tackle ndị ya na-eti gị ma ọkpọ ibu na ebe na-eti ọkpọ na pitch ebe a na-agba bọọlụ tụkwasị ogbe onye ọkpọ turu n'abọ ma ndị ya bịa ọkpa na amụ ka agbakpọ ya amụ maka onye goolu ibe na-abụ bụ ka ọ yara inye goolu ndị Igbo kedu na ebe anyị na-eje nụ kedu na ebe anyị na-eje nụ kedu na ebe anyị na-eje nụ iwe ejikwa na-ekwu my latest music is on the way wait for the music nwanne ịnụ nke a ịgbaka egwu ọfụ m na-abịa unu mana Chukwu nyere m egwu Chukwu onye m egwu na mụ mara aja nchọrọ mana Chukwu kpọrọ m gwa m na nya adịwere m ibe ọ chọrọ ka m mee ntị akpa na mụ chọrọ egwu ọ gwa m ibe mmemme wee menwe ebe na-abụ maka na nke ọ debere m abụrụ ya bụ nke nlaike ọ gwa m ibe mmemme na ọ bụ na mme ya nya melu m nke nya ya emelu m ka m nwe ike wee mee gịnị wee bịa anya wee emewo nkebe andụdị aba mere nkebe iwe mmemme bụ mme gịnị ka m vee ebe ụdị aba mụ na basi wakpa a na m ebebe baka nna ebe kịta and a na m ebebe ahụ takụlụ rie nne ndị mkpọmọnụ ndị mkpọmasị ndị ajọ okwu dị iche iche ndị na-ekwu ibe dị iche iche ọ ya bara anyị niile n'ọnya bụ ihe nkwukwe onye na-eme ihe dị njọ ya wepụ aka na njọ ome mma na mma yi ome njọ na njọ yi mgbe ị nọkọtara ọbụna isi nwanne gị na-awa gị isi na-awa gị bụ isi nwanne gị na nwanne gị na-ashine ị chọba ụzọ ihe esi wee mebilie ebe ị chọba ụzọ ihe esi gbachili ya nwanne m onwe gị ka ị na-egbu ụlọ afụgo ya nụ ụlọ afụgo ka nya bụ eze kwuru na-esi wee na-apụta wee kenecha ọgị a wee na-asị n'odo Igbo bụ Igbo anyị maghị ebe anyị ji isi aga ị marụkwana na ebe ị nọ n'ihe eji ya maka na amata ya sị na onye ha eji ike onwe wee megbue ofu onye ọbụla bụ onye Igbo ọ dịkwa ka onye nwa ma eji wee kpọpụta nya wee Eze Udene n'oge ọnụ ọbụla o si na dị asị ka anyị na-ewetara unu ebe ọbụla anyị fụrụ ya maka na chanel anyị ahụ ome anyị ekwue anyị anaghị ekwu ihe na-emeghe eme ọ naghị sị na-ejidere ya eziokwu na-ejidere ya nke ọpụtazi na-asị na fake news nọ nke asị aka kpara nya bụ Eze Udene mana ọ gị ya bụ ihe zọrọ ya ndụ bụ ihe mekwanụ o ji wepụta apụta maka na
ọ bụrụ na ọ hụghị ọgụ ya bụ odogwu bụ Akwa Okuko Tiwaraki ọka anyị ka na ụdị maka na anyị nwa n'ụdị ime echiche nke mmadụ maka na anyị nwafugo similar case like that aja anyị si na ọ ya na-abalị 3 ma abalị 6 ịghọtago tinyekwunye nke ahụ emeli arrest mbọchị Tuesday nwere ike ife IPO a na-estrechi okwu Friday elu asị gị na mama nwezi belin Friday n'ọzọ tie Monday efega na ọrụ na ofu izu ụka mana ọ bụ na o si na dị eyi ọka mma na nwaanyị pụta inwe ego inwe mmadụ maka na ọ na-akwa enweghị ego nwee mmadụ onwe ha gị ya ntị maka anya na nwa ya nwoke a ọ dị ụgwọrọ mmadụ dịka Mathias kpọrọ gị yawo okwu ga-elu Abuja ngwanụnụ Igbo asị ka anyị wetara unu ozi a kịta ọ dị n'ọkụ ka ọ dị na mgbọsị ọzọ